here, man. Caterpillar kwara kwado. Ndị moziri fọkwara ngani. Dakwa ogwe eri eshi. Muna gonye ga-ekele ibe. Muna go ogbo. Ile danya. Hey, Chief Imo worldwide. Me. Oga come now we here. Me am misunderstood room. Ge what I shame. You misunderstood room. Hey. I want to come now go. Hey, lady ke kwa no take ke why. Le biga ga magi we ego kwan. Ne hapụdala akụkọ magi nkọwa ụda magi ga-abụrụ m nani. Asa ebugharị egwu. Ebugharị ọnọdụ. Akwe na nghọta. Ebugharị egwu. Ebugharị ọnọdụ. And another important thing one ọgbọ. Anekenti ọba. He told me, direct pump and place. Since the men of the earth has learned to shoot without missing, that him also will also learn how to fly without perching on a tree. Nke pụtara n'olu Igbo. Na anyị kentị ọba so ụmụ ụwa amụtala ịgba. Atọrọ ọgbagbuo, ya wa atọ, agba, ada eme isi. Ya na onwe ekwe, ya ga na-efego n'ime ọhịa rurura. Nwoshi ka ibe ga n'elu osisi. Ọ gwara m ya gwa dee na akwụkwọ zie m ya dịka ozi nkọtakpanya na akwụkwọ ngọdịrị hụsị nwoke ka ịtọọla ilu m hụ ime neparable were parable ote meparable mejisa mmadụ oyi. For that very matter, otu ihe hụrụ m ụda ana m on a mission na m gaji ugbu a ihite ụbọ ọma ka m leweje anya agaje m ihite ụbọ ọma. Enwere otu nwaanyị ọgọ m nwaanyị mana ma gị iwe onye ihite ụbọ ọma. Onye nwere ihe awuo m nwunye nwoke ọwụ onye ebeke ha ma gịkwanụ nwaada n'ihite ụbọma mana mmeje na njọ mekala lụ n'ihite ụbọma ekwedi ya gaberi asana ya na aja hụge njọ nkiri niile ọrịra bụ nkiri niile ori hụzara agba titi niile ọ gbakọrọ n'ala isi nweke asị ya na ụmụ okorobịa alụrụ mgbe ọ nọ na agbọbịa gara wuru ya na okeke doro ya na okapa asọ mụchitachara ụmụ isii ka asaa nga nna ya ma ya lụdị ana ụmụ ma ndị nwere na-etụtụkwa ha nachiri hụ ya na ajarị hụ asụ ụmụ okorobịa niile ya na-egbaga titi ya na-anakpachiri ha ego iri na-ekwe ha nkwa ha ga-alị ya at the end of the day ya hụzie nwara ngụba ọya ọma na-ala ekwe ya makwuru m John into matrimony hold on behind jidesie m ike ụmụ okorobịa ha asa niile lụsitachara beri ala ote ka ha na-etu ha sa emega hụ ma gị oche ndị mmụọ fọrọ ya lịa maka esi m mba m ga-anọchite anya ya so ihe awa ọgụ di na nwunye agba ha anọ na akwụkwọ na chọọchị 1+1 abụrụla 1 so ihe m ugbu awụ ma gị hụkwa n'onwe m akpọ ha na-ele eri ma gị m nata ele eri ndị ọgọ m nana otu agụdị eme isi m onye m ji otu agacha 2nd of August 1st and 2nd ọwụ ihe anyị ga-echegbu anyị ga-anọgide ihe m gachigba ama anọgide na 1st night nọfee na ọga na 2nd echi a ga-eli ozu kpọmkwem m nọ n'abalị m nọ n'ehihie ihe niile echiri mgbe aga m eri asị nwaanyị na uwe onye isi ndị nne Nneọma nwaanyị nwụkwara n'ihe nwaanyị ọma bụbere se sakramenti n'obi ezinne nwaanyị nwere Chineke otu emere ebe mgbaba di na Chineke otu ga nga aha ka sọkọmbọ ya n'ime Chukwu ka nga ahụ gba mgbọrọgwụ Nneọma ezinne Agnes nwa na ya obi nwaanyị zụrụ ụmụ ya azụ nwaanyị ihe ọma na-adị mma the pillar ọ bụ ihe na-akpọ ya ibe n'ebe niile ụmụ di m niile nga niile alụrụ ya ma nga amụ ya ebe amụ ya ịnụkwa ihe m na-ekwu ebe amụ ya ma ebe alụ ya wụ ụmụ di m ihe ha na-akpọ ya ogene pillar wa apụtakwa na cross ya wụ obe ọ bụ ihe wụ pillar na English ka ị na-aga dị school obeji ndụ obeji ụwa si bịa ngwa wụ pillar bụ nta bụ imo o bụ onye ukwu bụ onye nta nwaanyị taga ahụ zụchite ụmụ zụgide ụmụ ya otu ezocha ụmụ ya na edukeshọn ụmụ ya wụrụcha diabolic na edukeshọn ha niile enwecha opi otu si na graduation nwere ike gapụrụ n'ote ha niile kegocha skuul otu ya kwekọrọ F9 pụta ntị ihe ka ọ gwụrụ n'ụdị nwaanyị dị ihe nwaanyị wetu aka because when you train your children in a rightful way if they grow up they will make you proud but if you train your children in a circumcision way ya ụzọ ọjọọ ha kilite katakata otu ka ị ga-enwe ụzọ ọgbaghara na ndụ ka otu etiti kwude gacha ị ga-ebegide akwa otu ebegide akwa gị nwa mana nwaanyị a rigidere uru chigide ọchị nwaanyị si obodo oyibo ya gafe nwere ala Amerịka nwaanyị ma na-akpado ụkwụ nwaanyị ma nọgide na gambọọdụ si na gambọọdụ baiga na kabọọdụ si na kabọọdụ baiga enwedị mba ndị ọcha nwaanyị na-edegede ụkwụ ọ ga-egaziri ebe niile ụmụ ya eleghị ya nọ Chineke mekwa kpụrụ ya ọ wụ ezi ọrụ na ezi ọrụ n'ụwa ọ ihe ejikwa na ọnwụ ya dị very very pitiful ya ọnwụ ya ọnwụ onye ezi omume ọ ihe ọnwụ ya jiri pitiful so therefore the very important na parents ọbụla ga-azụ ụmụ ha tuzie ya ọfụma train your child the way he should grow because when they grow up they will never depart from it ọ ihe ndị akwụkwọ nsọ kwuru
oyibo ekwu ya akwụkwọ Leviticus kwuru ya akwụkwọ Sam ekwu ya akwụkwọ Hebrew akwụkwọ niile na verses niile na Bible ekwuchiri nga gbasara maka children training adịghị m jikwa na ọnọdụ n'ọwọ asị ndị nne ụmụ ya niile kwere ndị nne niile wụ ndị hitubu ọmụ nkwasa onye ọbụla bịara ngwa abelite akwa elu na a ga-ebi ya otu akpara isi ebigo otu akpara isi ebiga ga azụ biga ga okporoko buru ha ego dị mma otu efe ga-efe maka na ibira bele nne ha akwa ma Chineke onye m ji agaji ihe ngwụgbasị Chineke nna onye kere eluigwe na ala eze anyị na-ekpesara ọgwụ nye m anya mmiri ya gwa m nke ọ bụla nye m na agaghị m ebechi ya n'otu akwa na mbebe beria ya nga na ozu ndị ọzọ ga-anwụ m agaghị m ahụ anya mmiri m nwere galọn bara mmiri gị be akwa bekwa ihe ọm ibe akpara isi alaga gị bekwa na be nghọta isiri be jisi onwe gị oyi gị iri aka ntị so dị afọ nga mbụ ebu galọn mmiri anya mmiri na-ebe na-agwụ m na-awụ anya mmiri ke mbụ na ahụ gwụ mgbe gawa mmiri na-agọta mgbe gị otu na-ehisi machi ebe m gaji ugbo ọwụ ọ dị very very disaster ya m garo nga ahụ ọ ga-adị egwu ama ebe ga nọ mbeta akpara isi ke m mbeta eke ma gị beta eke ndị ekwe beta eke ndị ọgọ beta eke ndị ụmụ duru beta eke ndị isi lokal gọọmenti beta eke Naijiria akpara isi m ga-ebu eleta ọrịa ahụ nna m ihe nwaanyị anyị na-ekwu okwu ụmụ ọgbakọlịtakwara azụ na-ejikwa ihe ego wọdụ iso ụmụ ya ledịṅụ nwaanyị mụgidere ụmụ ote mụọ geografi ụmụ ya niile wụcha geografi ya wụ ndị gburu ọkpụrịkpọ ụmụ ya niile wụ ọjịbara nwedị ihe ọ na-amụfọdụ na nwa mama Kristian nwa ya nwoke Kristian na-agụ mba Obi Donka Mighty nwatakịrị gị nwunye ote ya kwụrụ ote ekwu ụka ya na-atọ nwa English ọ sịga ome ha ote esiwa English ga-adị so unconscious mama Chigozie a na-egbu achara na-eto gị hụ Chigozie hụ ogologo ime otu eke ime eguzoro ka karula ndị ọcha Chigozie na-agụ mba Obi nwa gara skuulu bụrụ illiterate otu illiterate bụrụ edukeshọn otu ese onwe ya mama Nkiru ụka kwanụ anyị nwe ya nwaanyị otu nwa nwaanyị ma ọ nwere Nkiru ụka Nkiru dịkwanụ nwa gbịrịgbịrị bịa ma ọsọ bụlọsọ rite nwa nkenke bịa dị ahụ bụrụ ifi nechọ otu ihe ha nnọọ nwa ihe ọkwụte Nkiru agala maka gị iji ihe bulite tiele gị na Nkiru ha na the same stature ọ ihe gị na Nkiru ka wụ nwa ahụ ogologo ime ote ime nne ha guzoro ọwa otu ime ya guzoro nwatakịrị magide m ote ịgafe ote a ga-esi m hụrụ ya ọ gafere esi m gara ala ma ga-egbu m ya gafe ote m na asị tụ nwa ka ịma na mma machi nwa ya nwoke ọdụ ahụ kwanụ m ele ụdị ha na-akpọ nwa ya nwoke ke naanị mere lọfụ nwere ke nna Emeka a na-agụ mba Obi nwa na-ayọ eze ya sị na achọrọ m ị na-eze nke ụwa n'ihe Chineke jikwala aka eme ya eze ngaro ngwa atọ ha ọhụ ha ndị m kwa gaje ọhụ ha ndị ga-abịa otu ebe olele na-ekele ha na-eri ihe nrisa a na-eme ihe nrisa n'isi mma ha bịkọsị onye ọbụla mma ya nwụrụ ga-eluigwe o kwesịrị inwe ọnwụ nwaanyị na eluigwe ka ọ nọ ekpughere m nara otu esi ọ gaala eluigwe nwa ya nwaanyị ka ọ dịkwa na nwa ya nwoke nwere nwa ya nwoke ke ntakịrị ahịa awụ kali wa amadị m ihe ọ pụtara ya ga-awụ Kalistus ya wụrụ Kalista ya ga-awụ Kalista ya wụrụ katakata ya ga-awụ katakata ya wụ katidral ya ga-awụ katidral ya wụrụ kaliwa amadị m ihe ọ pụtara ọwụ katapila ọwụ dị kata onye na-ekwu okwu ya na nwoke ka nwaanyị nwụrụ onye na-akpọ aha ọ na-akpọ kali ka Chukwu badara na ọ nwoke anyị kpọrọ kali na ọtụmobido na kali ihe dị n'akwụkwọ kali ama ọ dị m kali ihe ụlọ ọwụ ya wụrụ ịhụ nọ n'ụlọ m ihe nọ n'azụ ihe ụlọ ọwụ sọwụ ya wụ ihe m ngaji ihe ụgba ngaro nke ahụ bụ ma nọchite anya ma gị ebe ọsọ ọgụdago ihe m jiri gbanwee onwe m after all Nigeria na onye ọbụla na-emezi onwe ya transplant a na-eme onwe gị surgery gị shiarịa enwere ka ọ shiarịrị gị kpọọ ya bro ya asị gị tanie bro abịa Owere ni bro ya otiwa na Ayaba left ebe a na-agwọ ndị ara ebe bro gị nọ so dị afọ mana ihe nke ya wụ representation of your wife in disgusting way ya wụ gị shiarịa ihe na-akpị ya wụ disgusting ka disguising ọ ga-awụrịrị dis na ya ihe ọbụla disgusting ịtụtụkwanụ kola n'aka ịgaji ole nne m nna m ekwudela ebe a edi m na di m arabụrụla ha kamgbe m bụrụ atọ maka ụkwụ na ezinụlọ ala ihe a na-akpọ ha ndobụrụ shekọ ndobụrụ ọrịa ọteka onye arịapụ kamgbe m gbasụ maka ụkwụ na family market ndị m akọrọ ọrịa gbim ọwụ dudukwo ebuge na koma di m eshote hikwasị gbim ebugekwu ebue ebe onye dị gị nọ na koma di gị nọkwa na koma nna m asị dị m gị koma asị gị koma ọwụ otu ihe me hei famili ka atala ahụhụ
ha ji aka ote gaga gwụrụ bad luck ote gwọgbute na family gwụrụ ọrịa gwọgbute ka mgbe abụrụ bata gị na family ahụ ote ebe niile agha asa gị were shi ụgbọ mmiri gị na ote kuru ọrịa ebe ọbụla ị hụrụ ọrịa gị kuru kubute kụsa di gị kuru kubute nne di gị tawara ahụhụ ka mgbe esi nwaanyị kpọrọ nwa jarịjarị ozugbo ozugbo ala batara gị ote ebe niile akpọchie gị na-aṅasa ịwụ mmadụ isi m gị iwu Goodluck Jonathan aga nnọdụ iwu bụ ọrịa aga ịbịaga eri aka onye kpara so a ga-agwa na iwu Goodluck mmadụ onye gbe ụdị ihe ịgba n'ụkwụ shiwe ụgbọ epe shọvel eji eke ọrịa nke ọbụla ị gafere otu ọrịa ikiri ọrịa na-ekepụta na famili gị from that year ịbata na famili ahụ gịnị mere kamgbe esiwe ịbatara ebe niile agbagasa gị wụrụ ọrịa nyere chere m agwa gị ihe m gwara o tegwela ata kawara ihe a sị enwebere onye dịrị proud and boldness enough ịgwa gị gịnị ugbu a n'ọnụ Chief Imo Worldwide o tegwela atakawa maka nkwupụ ome ka ị nwere onwe gị agwụla gị agwa gị ya ihe iwu Goodluck nyere famili bụ alụlọgọ nwụrụ gị maka Chukwu mmashid nwa ịchọba inyere onwe gị akụkọ ka ị gaa dibịa a ga-ekwe dibịa gba afọ ha ga-ahụ ihe na-eme gị ite otu chọọchị gbakpuo ya dị na ha anapụtara gị ọha chịrị kwa gị chikpuo gị n'aka ajọ mmụọ gị ga-ebe ahụ nwekọrọ ọwụ ihe chọọchị ugbu a one thing must kill a man ịsada na anapụtara gị for good ọwa anara gị ka i jiri eji bịa gbukọrịa gị ị nwere ajọ mmụọ n'ime ndụ gị ọgwụ gị na-egbu nne di gị gbalụ gị na nkwume ịma na ihe mere ịma otu ije gị na nwoke mechiri gị mata ya ịgawa nkwume ji nkwume gị ekogbu di ṅụ gaa nkwume gị ekogbu ya ịlọrọ di otu ọnwa gị la ọtụkwa otu Goodluck gị megharịa laa orodo ụba ha orodo nga how many days ka ị nọ diabụla na ị gara aga gị mebie ụwa nye ọsị ote shi nyere ote na-eshi ebe niile onye ọbụla agbalaga ị kwesịrị ịdị lọk maka Chukwu asọ mmiri lalaga mbịa ka gị nye m ọrịa maka Chukwu nwa nkulite kọgbuo oge m na ga-aba nwe otu mgbe ngwa lele na ịbagala na ezinụlọ Marcus gị baga nga ohe tewere ọrịa maka ọha nne digo narịa ihe ọma na-emere gị hụ aka were pensụl chere ebe nwa gị blackboard penti onwe gị ka arụsị ọkaja pentie jụọ nke ọnụ onye nne di enye ejida nne di gị nọ na koma o metụdịgo n'obi chihụkọta gị nwee taịm nwee remọs ite ụjọ ọnụ koo nke anya dibịa ọrịa ọcha itinye ebe ị ga-anata nri ndị mmụọ fọdụkwala m gọ maka aladị mmụrụ gị amakachi mmụrụ ha ka anyị na-ejibule nga ọgwụ oke gị nwụọ kama anyị ga-anwụ gị nwụọ dem yu tụsịrị gaba biko ga ga-achụ onye ibugere ha ọmụọwọ bịagịrị aka tara m onwe m ọmụọwọ bịagịrị akụwela oge m niile m ga-eji aga ime ihe ọwụ ezinụlọ Marcus demere m ọtem rede m na-ebegharị kula m ji ete nri onye ha ka gịnị okere m nwoke ha ka gịnị ji gaga pụta ụda na m na gị na-ama ajị mbụla ka gwa akpụ akadị m onye bule Chief gaga nye bi gị n'isi maka nta gị ị ga-anwụ atanị ị ga-efe efe ma ị ga-anwụ atanị ụmụ ndị Igbo anyị ndị ga-aga n'owuru oge ha ga-eji mee ihe ọdọ wure ndị Igbo da-eme mistake ichi mmadụ Chief o mana nke gị amadụ mma enwere ihe bara n'ime ya ha ji wure echichi Chief nwa biga gị n'isi gị na-aga disgrace anyị na-akparị ndị Chief lenoteri agaghị akparị atụdasị nye Chief Imo Worldwide ibu ụgbọ mmiri n'okwu kenu buru akpa maka ịnọ na aga ekere anyị oringo ozu nwụrụ oringo ọkụ na-eku buru akpa nke buru ike iji ebu mmaga elo ọwụ mmaga nwụrụ akwa ọnne gị nwụrụ ji bụkọrọ akpa iji ebu rice atadị ya n'ọjịsha onye nwa ji na-aza Chief Tensi Chief Worldwide na yu Chief Ime Ọhịa na ịgaga ode Chief burial lekwe gị lekwa ala ili gị nonsense anụ ọjịsha nwụrụ anwụ idiot atadị m gị ọ abịa gị eri nwere efe gị bịa nga gusa nwoke adịrị ka mọnụ legodi m anya chite n'ihu chite n'isi lerugode m anya n'ụkwụ ma anụ ọjịsha idiot ọwụ ezinụlọ maka ọsụsụ m agbọbịa ọrịa isi bụ agbọbịa ndụ to your mind eri ndụ onye ri otu iri si arị ndụ maka Chukwu onye ka ahụ anwụọna ndị enwe ọrị ndụ ọnwụ ka mma agbọbịa ọrịa chinichi na-edoghị anya agbọbịa rị ote ebere eme nne m ndị famili bụ gara gaji aka gwụrụ ọsụ gwọgbute ngwa gwụrụ ọsụ ya nwere ebe ha hụrụ ụmụ agbọbịa dị mma ụmụ agbọbịa bụ ndụ bụ ego ha agarị na-eto onye ga-ala hụnụ ha bịabịa gwụrụ ọgwụ gwọgbute gị bụrụ ọrịa nye nne dị gị nwaanyị tawara ahụ ka mgbe echi ụkwụ ndị iji abatala oche gị were shọvel ụkwụ ihe ụkwụ gị kụrụ ọrịa ghọọ ya kụrụ uwe dịṅụ si ịwa agbọbịa dị ndụ gafukwe na-asụ onye chiri m Chief echiri m echiri ege Chief echiri m ịma mbọ ole gbakọrọ agbakọ Chief Chief na-enye ndị mmadụ obi aṅụrị nga ọbụla pụtara oche jụọ ya awụrụ sara gị na-agawo gị ọjọọ agwọ gị atagbu ṅụ gị nne di gị iji nwa kụla agawo gị anọ naanị ị ga-anagara nne di gị nanakwa ọnwụ dem yu ọ na-ewetara m ọnụ ịma onye nwe maka pilari m ịma ma havok m kem ịma onye ọwụ ịma disgusting na-eshiri m I'm a disgusting personality nga ọla pụtara oche m na-eshi disgust ya wụ nwoke bụrụ ọkpụrụkpụ nwoke ma ihe
mụ na-akọ na uche isi weke m gaje nga ngara ha ga-enye m maka chukwu nwere a na-atagbuo mmanụ nwa na ya eze gekwa na ntinye ya m na-ekwu mmega emega bịacha akwa nna ọnụnụ matacha mkparị niile nnata n'ụzọ rute berial nna ọnụ unu buwe m ọnụ ee sakramenti ọrị ole sakramenti iri 7 baptizim na osekwu ya aga m emarị ọnụ baptizim ọkwa m na ọnụ idiot ịkakakwa ọzọ